di m si m drọpụ ife niile bụ nwoke, ife niile bụ nwoke, even ndị cousin m o, ndị uncles m o, whatever it is, as long as na nwoke ka ọ bụ na ga drọpụ fa. Wee jụ mụ na ya na-abọ wee weli ewe sebe okwu, ọ sị na ya nwa ga drọpụ ife niile bụ ụmụ nwanyị nọ na ndụ ya, na-etu afọ ka marriage ha ga-esi wee dụ, na-etu afọ ka ọ ga-esi wee wụọ, and then ya chọrọ akọkata akọbakwa ọsọ ịghọta na di man na-agwa unu maka ya. Ọ sị no, even phone calls na mama receive phone calls from onye ọbụla bụ nwoke na ya chọrọ. Nsi oke ihe njiwa akwalụ bụ maka na gịnị mere na ọ sị na ọ ga-drọpụ kwu ihe ọbụla bụ nwaanyị ya na ya na-agba ma bụ bifo wee nụba m ngwa akwalụnụ, anyị wee bido di na nwunye. In fact, mgbe anyị na-akwụ ka o bido Destiny, nwoke ihe ma ọnụ ọgba felele, nwoke kene ma ọgba felele, fonu m ring ọ bụrụ nwoke ọgba felele, ịghọta na bifole anyị wee bịa ka banyebe into marriage, maka na ihe a so n'ihe ngwara ya sị na magbakwa ma mmemenwe ihe ahụ, ịghọta na ala ọ bụrụ na ịchọ ka anyị drọpụ onye ọbụla drọpụ, o wee sị yes na ya ga drọpụkwu nke ọ sị bụ ndị bụ mgba na bọsị wedin na di gwalụ the cameraman gwakwa the video guys si ha that na onye ọbụla bụ nwoke nyelie gift na fa ga-esetie na fa ga-evidie ife a bụ ọlụ onye lọfa ọ sị m na ya mụrụkwa ewe megide wedin mesie ihe niile nyelie gift bụ nwoke nya onwedofu ha misilo ọ bụgodu na video man misie cameraman nwetala ya n'oke a na-awọchizi ịghọtago pictures after wedding ka bido na-afụ na-asị ka eze ọsọ nyanwa ka a na-esezi ka eze ebe die nọ a na-esie na-esekiri die na-esie ịmago dịka anyị wee bịa bọsị ha gwara anya bịa were ego fọlụnụ wee bịa anya wee na-asị ka ezi ihe o ji ọdụza ka ọsọ m ka ị na-esezi setere di m ọfụma dịka anyị wee na-asị ya ịnọ ihe di gwara ya na ọ sị ya na ya chọrọ ka famisie anybody nyere nyanwa bụ nwunye gift ịghọtana ya wee sị oke ọ sị m nne after that wedding di wee kpọọ ya wee chịta those pictures niile vidio niile wee onye anyị na-achịsa ọchị na-eke ise enye anya n'ọdụkwa ka ị na-enye ya esezi nghata na o nwere ụdị anya ị na-enye ya ya sị ya nọọ cousin ya ọ sị ya he cousin ekike na-amụsa ụdị amụ anyway oke onye nke akwanakodo onye ọbụla ya sị ya nọọ nwanne papi amela nke ka ị na-achịsa ọchị otu a ọ na gị na afụbe for like ike obido na-ajụ ya yosi m gbara every single guy inyelie gift ma etu ya si wee chịa ọchị ma face expression ya o ma body language o whatever was pictured and videoed si ya na kịta na fanugodi na nwunye ka repeat kwa ihe ya kwuru ya sị ya kedu ihe ọsị na chetakwa na ha kwuru na ha chọrọ any opposite ese n'ime ndụ ha o ịghọtara na whoever it is na ya chọrọ as long as na ịbụ nwoke ya wee kwala ịmagodetin gbasasị anya ma ajụjụ ọ jụrụ ya ma everything ya wee kọbalụ ndị friends ya wee na-asị ha na die ụdị ihe nke a gbasasịkwara anya na ọ sị na fa chọrọ any opposite fa na ndụ ha ofuke wee sị ya as long as na ya nwa ga-ekip the rules na nsogbu adọrọ nke ọzọ wee sị ya na nwoke ọbụla na-akọ ụdị akụkọ na ọ na-achụ nwaanyị na nwoke ọbụla dị ụdị ịmagolu after this like this na ọ na-achụ nwaanyị ka itinye anya na mmiri na ị ga-afụ ịmagolu fa agbagabakwube everything nke nwa onye nke ọzọ sị ya na ọ da-achụ na ọ bụ na ọ na-achụ na ọ masị na ọ ga-drọp onye nke na-asị na ọ na-achụ onye nke na-asị na ọ dịzi too much ọ mesigodo bulu chukwu ịbụzi na alụ nsị ị ga-eji kọtụsị everybody na onwee ka ọ dị ndị magolu fa akpasị anya na ife a mezele bụ na ya bịa ihe ọbụla bụ nwoke na fon ya ji nwayọọ delete ya blọkọ ndị niile adịrọ important na ndụ ya then ndị dị important na ndụ ya bụgodo no text bata na ịma nne ya do not disturb ebe ya tisi fancha niile bụ ndị dị important na ndụ ya ya jụkwala ya sị aka maka co-workers ọsị everybody so ịgbago na ihe a na-aga ọsị ma nọ di eje Abuja ọ nọ jee Lagos ọ nọ ọgbalata Ọnịcha ịmagolo ọ na-eme biznes n'ụbọchị ọbụla ofe ilele na ebe ọbụla ofe ilele ije ọgwụ ya na ya ga-ejekwa ebe dị otu onye asị with all pleasure jesi ọnata mgbe ụfọdụ ọ ga-eje nọ 1 week 2 weeks 3 days na agbakwa nkịtị na o nwere nwoke nọ na ndị ya so wee jesie nke o ji wee nata one day wee jee ịsa arụ ịmagolo na like gị na mmadụ na ọrụ nne na ị ga-ama etu o si esi ma o didete etu o si esi ma ọ dị ọcha etu o si mago na get used to all these things
so di bata n'isi je gawụrụ magolo ya kpoghe ya akwa ya n'isi je somehow wilu wondo wee je sarụ ya wee welu fon ya wee nene ọsị m nne na ihe afọ bụ 5 girls na 2 ka o focus kalenia ya wee welu nọmba dị 2 ịghọta na just nọmba gị wee dobekweli ya fon ya ọ bechesịa wepụta wekweli fon ya jebekwe ọsị m nne after 2 days ya wee kpọọ the lady wee sị ya kedu onye ọ bụ kedu ebe ọ nọ sị na ya nọ Lagos kedu onye nyanwa bụ ya sị ya ebe ọ maala onye dị otu ọsị yes ọsị ya nyanwa na-akpụ ya kedu onye ọ bụ ya sị ya na enyi nwaanyị nke abụ na the guy ma enyi gị nwoke ka ọ bụ ọsị ya yes na enyi ya nwoke ọsị hey ya makwa na this guy na-efegharị otu ihe a ka ọ gwara ya na o nwekwa another girl ọ na-afụ somewhere ya na ya wee sị ya mana the guy nọ ọka ka ezi ka o si abịa afụ gị na Lagos ọ sị na ọ na-abịa ọ bịa afịa na Lagos mgbe ụfọdụ na fa ga-anọsi 2 weeks ịghọtara na ya gwesị ya ịma ma ọnụgo nwaanyị ọ sị mba na ọ gwara ọkwa ya na ọ bụ na ọnụgo nwaanyị na ọ ga-agwa ya na ọ gwara ya ọ sị m kafa na-akala ihe anya na-ete epie kafa na-akala ihe anya na-ete epie ọ sị eniwe n'imago n'ụmụ nwoke kafada awụnye akwafa na ofu nkịta na esuru ebe ọ sị ya na the guy love ya na ọ na na-egolo ihe na-enye ya ego na-enye ya nta na-enye ya nke na amụrụkwa na ọ ga-enwe nwaanyị ọzọ ya mụrọ ịmago detin wute the girl so ya sị ya na ọ na afọzi nọmba gị etu o si abata na-apụ nna anyị ebido kọbali ya ma etu o si take out ma etu o si ịmagolu post wee ịkọwali ya n'ọnyanwa ji anyụ n'isi o ya na-etepu na-ada ọbịa because na ya amagolu na di ya ga-agọ mana ya do shocked ya sị ọ ihe a bụ isi enyekwana nwoke okwu emekwana nna eme n'ibie unu ma na ogbu mma ada eji mma gị ya n'azụ o ọ sị bụ ọkwa na anya wee chekịta ife a ga-ebi nwoke na ya mụrụ na marriage ha ka dị very early ịghara na ọ bụ na this guy can do such na ọ ga-eme more in future na ọ chọrọ ike ejie o ife a mezele bụ na ya je ndị afọ niile ya tinyelu na do not disturb mood na ewepụsie fancha niile na do not disturb mood o wee lụọ n'ofu mbọsị fon ya wee ring ya o wee pikie di epikie maka ọ na-epiki fon ya wee sị ya kedu onye ọ bụ the guy wee sị ya na ya bụ onye dị otu na ya chọrọ ikwulu nwunye gị ọ sị the guy kedu ebe isi akpọ the guy sị anọ na village ha ka o si akpọ mana ya chọrọ ikwulu your wife maka ọ gwara ya sị ya ịmakwa na ọnụgo di ya sị the guy sị ya yes ya ma na ọnụgo di still na ya chọrọ ikwulu your wife o wee welu fon wee bịa wee nye ya na the guy wee kwugide kwụsie kọtụ o wee fọrọ ya fon wee sị ya kedu ihe a gwara ya ma ọkwa ya gwara ya na ya chọrọ enyi nwoke na ndụ ya niile nọ ya nke na-eweta ndụ ka ya kwuo okwu o ngadasara na ntị ya ụla ka akwụkwọ ọzọ ịgadasara na ntị ya the second one ya wee fechela aka wee tụkwasị ya nke ịgadasara na ntị nke nyanwa o wee kụ ya ọ sị m wee kụ this man wee ghaa agụ ma ihe bụ agụ ghaa agụ ozugbo chigbue ya wee ruo onye aka tibe mkpu n'ebe ọsọ n'ebe tibezie ndị mmadụ wee kụba aka n'ọnụ ụzọ kwagela ọnụ ụzọ wee bata wee bịa wee jidie ya wee na-akwụ ya rapụrụ onye aka na-akwụ ya ndị mmadụ wee jube ya sị kedu ihe na-ese na ọsị na ya violate the rules nwaanyị nwoke ji wee kpọ anya na ya kwali agwa nke nwa nke nwekwa ada atụ ya na nwoke ka abụ na ya dobere iwu ọsị m nne ya wee gbaje ebe o dobe fon wee fụchalụ fon wepụta data rekọdụ tinye dị rekọdụ ihe a na-ada chai ọsị m nne ndị nebo niile ma ndị ga-ebele ọnụ ụmụ nwaanyị ada n'ife ọkwa mara eji nke nna ebie onye ọbụla ike kwụrụ ọtọ gwuo onye ọbụla nọ n'ala ya wee ji nwayọọ wee baa n'ime paakị akpa ya bụrụ akpa ya pụta ọ na be nne ya ihe ọ kụrụ ya ka juru ya ruo ya bụ ihe a na n'obe nne ya ụmụnne ya gbaka papi agbaka nya onye ọbụla nya nọmba ya na-ada n'elu na-ada n'ala etu afọ o si wee tisie efe ka ji wee bulie wee nababe nne ya ike kwụrụ ọtọ this guy ya sị na ya anụsigo ọsị m this guy na-abakwari si ya na ọ na-eje amonita na ọ bụ monitoring spirit si nwaanyị ọ na-enyo nwoke na nwoke ka ya bụ nke nwa ma ya na ya na-abụ ga-emezili ya eme fa na-anyazi n'isi nwoke na nwaanyị ọrịra o sikwa nke ọ pụọ nke a onye sị ya
ya bịa ka ị were gị mee n'isi m. Arinze Chukwu nna kelie na afa ka mụtara nwa na marriage ha ka dịkwa ele na ọ bụrụ ife ya chọrọ na marriage na onye kwu ya na ọ ga-ere ize aka ya tie ya ife na ya ma nkwe. Akwana ya this man na-ajụkwa na-egbu oge gbuketa oge na ewepụ okwu kọt na ya chọọ dị mmadụ igbu oge dị ya chọọ ka everything bee ozugbo ozugbo. Ka ese na-ele akwụkwọ na kọt ọ kụjasịla akụja ọ mara ka ihe nke a dị adụ. O wee gala ndị abịa na ya bịa yọba biko si ya adụ sọrị na ya makwa na olugo nke kọt o sikwa nke ọ pụọ nke papịa si na ịbụ ụchụ n'ihe inwewo 5 girlfriend ka inwe 5. O wee bụrụ na mmadụ kpọrọ nwa ya na fon ịchọ ka igbuo onye nye mụọrọ ifunuru ya na nwunye gị mara ma nwanne ya ma nwanne ya kpọrọ ya na fon iwe chọ ka igbuo onye wanyị na inwe 5 isi na mmadụ ka ịbụ papịa sị na aka ya adọrọ ya na wee lụọ na kọt ya wee mịa dizel onye gbakata n'aka ọ na-ayọsị ya adụ sọrị na ya ma mmezi nke nwa sị gbaghara ya na ihe a chọkwana ka ya seki ya bie nna osikwa nke ọ pụọ nke a nọ nwoke ka ya bụ osikwa ya sị na ya da anụzi jọji sa ha na-aba ka ha jeche enye eche ya sị na ya da anụzi ọ na-abịa be na ya bịa na-ayọ biko ọ bụrụ gị ka ya anụ ọ bụrụkwa na ị kechiri ebu ma ya nsogbu ihe a niile kịta anụnwa na ọ chọrọ iseki ya bie na o melọ nna na o mere ibie nọ nwoke ka ya kposikwa nke apụọ nke ọ bụrụ ya bụ nsogbu m ime ebe bụ nsogbu m bụ na ịka obu tibe nwunye gị ife maka na mmadụ kpọrọ ya na fon sọsọ na mmadụ kpọrọ ya na fon tie ya ife ifozi anya na nwoke ị nwere ike gbuo onye na ọ bụrụ na the girl sị na ọ ma nnọzi I don't blame her. Ihe a bụ mmadụ ịbụ bi isti ọhịa ịbụ Chukwu meele gị ebele ndị ogbu mma ada eji m agafa n'azụ onye alụlụ a na nwaanyị 5 ka ị nwere sọsọ gị na-amịghalị ije Abuja ije Lagos ịgbalata Ọnịcha ị na-amịgharị ụdị gị ga-ebutekwu ya bunye nwaanyị afọ si na ọnya nwa bunyere gị okwusi ka igbubie that is your type nya imesie ife reverse anya back to that person ọ bụkwanụ na ịbalụ mbọ dị iche ọkpọ nwunye gị dụọ onye ọdụ ka ọrịa shọkwa gị na ya chetakwala ihe unu kwu ka ọ gwado anụ gị onye kpọrọ nwaanyị o ji wee kpọọ no ịkụ ya agwa m unu na ọ bara na nkụ ihe I will never support it never. Nne ọ bụ na feature na your marriage na ị ga-ebu ọ bụkwanụ na bụrụ feature good for you apịghị yọtago mana unu eji n'ife nkwu wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.